ụmụnne m na ụmụnna m ele ọtọ ọnọrọ ụnọ nwekwarechi nwanne ọnụ nwaanyị mba nnọ anụ m otu nwanne anyị nwaanyị na nwaanyị mba nnọ nza ya sị m na nne na nna ya mụrụ ha na ha dị atọ kpọị 2 boys nne ya wụ dị only otu mkpụrụ nwaanyị nne na nna ya mụrụ and the parents ya kpatara ego na parents ya kpatara ego na ahụ dị ha mma kama na ha mere ha ihe ọjọọ hapụga ha na nwatakịrị na nne na nna ya nwụrụ na car accident ha abụọ nwere otu echi elikwere na ha otu echi ọnkụl ya nwanne nna ya abịa ghaa ihe ha nwere aka ghaa ihe ha aka chee adịghị aka na mpa ya nwere business partner ya na abụọ na-emekọ business the man wụkwa ide o ji ego ya ya na mpa ya wụ 2 good friends wee gwawa senior brother because ndị ke nwoke a toro ya nwa na ha ka dị obere fight this type of uncles ya ma onye lawyer nna ha wụ na ya ga-akpọ the lawyer mee invite ka ọ bịa ka jụgasịa ya documents property nna ya nwere na otu oshi nwere ha na ya ka this man mere lawyer anọntara invite ma ya ma ụmụnne ya atọ abịa lawyer ekwuo ihe ọ maara wepụtasịa documents mpa ya ji nwegasịa property ebe dị iche iche were kpadị ọkpara nne n'aka na lekwe wiil nna ya dere n'otu o siri dee na ya ga-enye ha advice ka ha jide this property documents denwe ya ọfụma na ọnkụlụ ha ga-agere ihe ọbụla property nna ha nwere na ihe ga-eme na ya ga-enotify ọnkụlụ ha dere ha note na all this property nwanne ha nwoke nwere na ọ dị well documented na any one of them herere without documents in future na ya ga-anọ on their matter ọsọ ọnkụlụ ya kpewazie nwanne ya nwoke na elo ụlọ ga-emejie nọọ ihe a na-ekwu n'ime ụlọ this business partner mpa ya gwa ya na ya alakwala na ha na-akpọ ya ugbu a ka ha ga-egbuo ya na etibelishi nwanne ya nwoke kwerekwana gere ọnkụlụ ya meziri nọ uncles ha jiri wepụ aka n'ihi na ha achọghị ịga na ihe ha na-amahụ isi na business partner mpa ya ahụ single-handedly zụtọpụrụ ụmụnne ya na university sendizie ha abroad n'ihi na ọ ka lụrụ nwaanyị ọhụrụ that time ụmụ ya nwunye ka dị ime ọ ka lụrụ nwaanyị ọhụrụ sendizi ụmụnne ya ala bekee ha agawacha ala bekee with the property documents nna ha abụọ ewere ya gawa ala bekee ha gawa ebe ahụ jidezie nọmba barrister nwụkwanụ lọya nna ha na-ekwurịta na phone enyi nna ya nọ wụ best friend mpa ya business associate akpọrọ ya gaa na hotel ka ha rutere ọ gwa ya sị ya na enwere ihe ya chọrọ ka ya na ya abụọ mee na ọ wụrụ na ya ga-ewere obi ya nye ya trust ya na sky ga-awụ ha limit nakwa mara ya nwere uncles dị dubious dị demonic and at the same time diabolic na enwere ihe ya chọrọ ime na ya bụ somebody na-agba na-ele anya n'azụ ya na-ele the man asị ya ngwa ya doro ala o kweghị ime dama na force ya yishia ya nwe ya efe ya ụfọdụ efe o dobichara ya nọrọ n'akwa the man ewere scissors lara ya ajị ukwu ya lara ya kemkpa abụ ya larakwa ya isi ya tige na pepa rapụ ya that na ajị a na ọ bond jikọrọ ya na ya abụọ na ya chọrọ ime introduce jute obi ya dị ebe ọ nọ na ya hụrụ ya n'anya too much na ya hụrụ ya n'anya hobiga ya oke na ya hụrụ ya n'anya too much na ihe ya chọrọ ịgwa ya wụ na ya chọrọ ilezi anya lerujie ya anya leruo ya anya ebe niile na ọwụ naanị ịkwụrụ ụgwọ school na olekwene na ya agbalịarala ha na ya keep only away from their dangerous uncles send ụmụnne ya ala bekee na-azụkwa ya na school ugbu a na ọ ya deserve ime ya obiọma ya na-ele somebody ahụ taga asịmpa ya ụta ka nwoke a chikwucha datin subdue ya have his way ria ya elu that day ka ya mara nwoke that day wụ first time ya chitezie that day this man emerezie gawa na mahadum ka o bupụtaziri ego kwụọra ya ụgwọ ụlọ na very big apartment na mahadum ka ọ na-ekwe ka ụkwụ ya ruo ala na every time ya enweta alert na phone enweghị ya bọda hụ ụmụnne na-ajụ ese gị se na odidere gị asị mba na
uncle, because ha na-akpọ the man no uncle, no uncle on top of ihe ọbụla problem. Ruo one day, senior brother ya kpọwa sị na akwa ya ma na enweghị ya uncle ahụ cross ga limit ya senior. Ya achọ ịgwa ya mana obi ekwe ya senior na ka ahụ na o yiri mba ya o nwere obi ukwu na ome mine ịlọta mebie ihe. Ya sị mba na enweghị dị otu asọ oke. Otu a ka this man na-eji azọ mgbe ọbụla o jiri sọ ya rutezie nke ị na-akpọzi agazi vacation na some African countries. N'ọsọ ejiri mgbe a ka anọ afọ ime acha. What the man na ya dị ime, the man is so your God na ekpere na o mezuole na ya mụọ ya, ya mụọ ya nwa, na ya mụọ ya. Ya jụọ so mụọ ya like side chick, mụọ ka ige ya ka ọwụ mụọ ya na ọ ga-alụ ya second wife. Na ya ụdịka ote nwunye shi like ya na ya ga-eme nwunye ihe ọjọọ. Chief the man asị ya mụọrọ ya nwa na ọ ihe ya gwara ya na nwunye ya nọ n'ụlọ ya ji ego ga lọta ya from poor man's house. Nye ya ego, nye family ego ha na-eri. Na onye wụ ya egwe ihe ya ga-eme na otu ya ga-esi eme. Na nwunye ya na-enye nsogbu. Na ọ mụọrọ ya nwa. Ya elega anya si na ọ wụrụ ịmụrụ ya nwa were settle ya. Ọ wụrụ mụọrọ ya nwa. This man ma ọ na-agwa ya na kwa mana nwere property ahụ ya eji. Na obi tere ekwele. Na ọ mụọrọ ya nwa na ọ lekwele ya anya kapụga nwa ya na ọ ga-enye ya nsogbu. Nwa mba na ọ this man should worry will take care of her. Ya mụọ nwa anụnta, mụọ ya wụrụ nwa nwaanyị. Ya bidoro eziwe nwa na nwatakịrị wetala ka 3 years. Ọ bịa gwa ya na ya gwara nwunye na enwere nwatakịrị dịra ya ime. Na ọ mụkwara na nwa nwaanyị na ya ga-akpọlata nwa ahụ at the right time. Nwunye elewe sịsọ ọ mụrụ na ọ tụrụ nwaanyị ọzọ ime asa na digel ọkwa na onye ọgwawe na digel wụtọ naanị ya machi ọ tụrụ nwunye maka ha wụhụ pati ya to know. Na ya nọzi nwatakịrị erute 5 years. Somebody abịawazie ịlụ ya. Somebody abịawazie ya nweta somebody a younger person ya like ya na ya bụ omega ihe. And ya kọchana the guy everything. Still the guy in love with her. Na as long as ya nwa John ya kọrọ ya na ya hapụ okwu na chief awụhụ nwanne ma ọwụhụ uncle ya nweta she dị related na ihe na chief mere wu ihe ọnwa agbọbi gba mege na ọ ga-ekwe ya nkwa na ya nọrọ in her life na ihe chief a na ya ọ ga-cut ya off. Yes ka ha na-ezie ọ ya ka ya gwara chief na ya ahụ na onye ga-alụ ya na ya ga-alụ di achọghị ịwụ second wife. Chief a na-agwazi ya that na property ahụ ya chara na ya ga-ekwe ji iwe ji frustration mee ihe na-adị mma na ya achọghị iluzie na nwamba nọ na ọ wee ebe okwu nọ now. Na ọ wee ebe okwu nọ now. Na enwebe onye akọpụtara ihe na ya amaghị ma ya gwa kele nọ ya na ya bụ ọnụ ugbu a ka ọ ya emechi ọnụ na ya amaghị what to do. Na ya agwala ya bịa kpọrọ nwa na normally na nwa ahụ ebido na gawa holiday n'ụlọ ya and nwunye na-elezikwa n'onye anya because ọ gwara nwunye na adịghị alọọla di onye mụrụ nwa na oke ya gala kuru nwa ya. In fact na ya gara n'ụlọ di ebe ọlụ adịdị diga kuru nwa ya. Nwunye ji ọ dịghị ahụ kpọdada ndị nwa ya amafụ. So nwunye ya nabatara nwa even though na ọmaghị onye mụrụ nwa. Na nwatakịrị na-agakwa na holiday. Finally ọ kpọrọla nwa ya. Ihe ọ na-agwazi ugbu a na ya chọrọ ịlụ ya as second wife. Na ya ekwetaghala ya nye nwunye the news. Na ọkwa nna ya achọghị ịlụ ya second wife na ya mụọrọ ya nwa ọzọ na ya ga-eji ụmụ abụọ settle ya. Na ọ mụọrọ ya nwa ọzọ. Ya gwa ya enweghị ike ime na ọ ebe ugbu a ka okwu nọ. Na enwebekwa na onye ntị ọzọ dị aware that na this man chara ajị ukwu ya chara ka mkpa chara ka isi na nwa mba nọ na mgbotoderele ya ụmụnne ihe ole ihe ya ga-eme. Na nwoke na nyere ya aka too much, nyere ya na ụmụnne ya aka too much. No grand wazile more than he can chew. Ya sị nwa mba na enwe ihe m nwere gwata na mbiko gwata ya. M sị ya nne m ya sị nwaanyị ọma ya sị ịma ihe ị ga-agwa chief na ihe gbasara ajị ukwu na ajị mkpa bụ oji nakwa ọ dị aware that na ụmụnne na onye ọbụla nwebe onye dị aware na ihe awụ ihe obodo kwesịrị ịma ịgọrọ ọnụ na ị naghị arịọ ya arịọ mana ihe ị chọrọ ịgwa ya wụ na o ruole nga mmadụ ole na ole ga-adị aware na ọ lara ajị ukwu mgbe ị na-erube 18 years na ị chọghị ịma ihe o jiri mana ị trọst ya na enwe ihe ọ ga-eji eme and gịnị abụọ amụọ na nwa na ọ kwụsị threaten gị na ịgbalịarala na ọ gbalịakwarala na ị chọghị ịwụ second wife na ya ga-ebuild his own na o ji nwaanyị na ị chọrọ ịlụ di na ọ gbalịara na o chetakwa ihe mpanụ mere ya and gị na onwe ṅụ since ahụ na o yuzuola ṅụ enough na ugbu a na o ruola inidele your freedom ka ị ga lụ di na ọ sịkwa na mba na a ga-akọ akụkọ a n'ihu ndị gbanyere agbanye na ọ ga-awụ otu aka ga-esi ekwu ya ga-egwacha ya na agala jụọ ebe bọdala
ihe ndị a na aja ahụ nwoke onwe ihe ọ ga-eji ya eme nothing. Ọrịa gaghị elu enwe ihe ọ ga-eji ya eme. O ji ṅụme ọgwụ ego na o ji ṅụme ọgwụ ego gara abụ uru ụmụnne gị enwe ike gara ibu uru. Ihe a nwoke o ji tie ịṅụ ụjọ n'ahụ so that ka ị hapụ ya ịjọ ya ebe aja ahụ nọ ọ ga-amụzi ebe ọ nọ ọjọọ so were ihe a nwoke o ji tie ịṅụ ụjọ n'ahụ gwakwa ya gwacha so ụjọ atụla na ya gara ihu ga-alụrụ di ya ụta ofili nọ naanị gị na ya ma gwa ya na ịdị ready to spill the beans and ekwela ka nwunye mata na ọ gụnwa mụrụ nwa ahụ. Ịhụnanya nwunye na-eji nwa ahụ ọ ga-ejizi ya na ọ ga-ebido feel weze betrayed na ọ dịrị ọtọ chọrọ ya zide nwe family ya mana the truth of the matter bụ na ị gaghị alụ ya enweghị ga-eme ka ị lụọ ya second wife na ị gaghị alụ ya ga-ega n'ihu ga-alụrụ di ṅụ very very important. Ụmụnne m ọwụ nga obi m ha nga m gbara kwuo ka otu m shiri kwu ya nwasị the man nọ emerene ha a lot na ya achọghị ịgawa polisi bịa drag wa the matter ga-apụta ndị ọ ga-eme nwa ya affect and ụmụnne ka ị ga-efeel kwe bad na this man helpụrụ ha na ọ eziokwu ya were ya sacrifice ele lot mana ya chọrọ ime ya ka onye ọbụla mee understand mana ya nọ na ihe m kwuru ngwa sa ma gbatokwara ya ụmụnne nwekwa ihe ha ga-agwa ṅa gị were tiire na nke m gwara ṅa ụmụnne m ọ ga-agbarakwudebe ọ ga-agụ kọmentị ọnụ enwe ihe unu nwere igwe ya unu gbotowara ya ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ.